Mekwange onye Igbo ibe m kenekwange ebe ọ bụ na nene m so biko na so o nwere onye Igbo ibe m bịa mee statement na-ajụ sị onwe ihe na-esen ọsọ mgbe nne na-echara statement nsị mba ka m magodo mana nsogbu adịrọ o nwere onye ọzọ kwuru okwu maka ịmakwa ihe okwu data niile dị Igbo Mazi Nnamdi Kanu ka okwu insecurity okwu atọrọ mmadụ egbuo mmadụ na ndị otu ya ebie na ana Igbo anyị nwa ojuzi biko ndododo mgbe atọrọla sitting governor na ana Igbo Mazi Nnamdi Kanu ka ọsọrọ ya mgbe ejere Ebonyi steeti tọrọ sitting onye na-achị igwe obodo Mazi Nnamdi Kanu ka ọsọrọ ya mgbe ọ na-eji awakpo ndị mmadụ n'ime ọhịa ebe ha jere ọrụ wakpo ha si ka ha mago mee ihe dị anya Mazi Nnamdi Kanu mere ya somehow last year or early this year a young lady pụtara na-etere sị na ndị Fulani bịa jide ha n'ọhịa gbuo nwanne nwoke ebe si oke gịnị mee because mgbe ndị na-ebe a meet ya they met the girl n'ọgba ọtọ ha wee na-ajụ ya gịnị mee wee sị na ndị Fulani jide ha wee sị ya nwanne ya nwoke kwasị ya iko o wee jụ ha wee sị nwanne nwoke ọ bụ na ịkwasa nwanne gị nwaanyị iko na ha ya egbu ya the boys nsogbu adịrọ n'ọma mmanya bụ ihe ha wee gbuo ya unu afọghị ihe mere mgbe ahụ ejisi unu na ndị anụnwa ya hapụta invade ebe gị without desecrating the land ha ma ihe ha na-eme so ha mana na ihe bụ alụ ana ya bụ ihe mana n'ụlọ emebi ihe na onwere ihe gbago okirikiri nwe ihe gba obodo okirikiri na ha na-achọ ihe alụ ha ya ejikọdo wee mebie ihe ahụ tupu ha apụta gbuwe mmadụ mgbe ya ha anabata obodo bido gbuo mmadụ so yo those things mee mgbe ahụ Mazi Nnamdi Kanu mere ya so biko ụfọdụ oge anyị na-ekwukwa n'okwu ka anyị na-ata okwu anyị eze you may not really like Mazi Nnamdi Kanu but that does not make ihe sosi ka egbuo ya obodo anyị bụ Nigeria enwe ndị si na Tinubu abụrụ dia president Tinubu apụtagosi ka egbuo ha enwego ndị pụta akịta anụ n'obodo oyibo ndị na-eme protest ihe a na-agwa gị all verified jee cheki online efu na-enwe ndị n'obodo oyibo na-eme protest today na Donald Trump is not their president na US so Donald Trump order go for their execution since Mazi Nnamdi Kanu na-ekwu okwu nwoge onye fụ na Mazi Nnamdi Kanu bụ egbe na there are so many people nọ na Nigeria today na-eme ntemimu na mingle with the bandits money has exchanged hands with them somebody like Gumi and other people has exchanged hands and monetary value with the bandits today nwekwa ebe ha nọkwa na-akpaghalị mana onwebe onye sisi pụta aka egbue sọsọ ndị Igbo anyị onye Igbo anyị ọbụla enye ha n'ohere ka ụba na social media or na TV okwuwe ihe nke ezi ya ma nke a naziri mana achọrọ m ikwu much biko na this video ka ọ dịkwanụ. Good morning, good afternoon, good night, depending on your time zone and location. This is Abalanzo Onyeka Okeke Ikengegu. I want you to watch this video. Whatever that have come to their camp or whatever that have come to the followers, the IPOP, in person, which led them to forming of ESN, the armed group. And personally unto me, I questioned it that time, how can a single individual have the authority to form a security network? Because I know the security is the primary work of every government, constituted government, and this is unconstituted government. Now he formed it. We all know what happened in Enstars, the breaking of the police stations and jail, the looting of the arms. That was what gave them the killing of the police on duties and armies on duties, collecting their arms. Finally, it boiled down to my community because we have a very topography land system in my place called Amoda Valley. It's a vast land. And if you hear the history of Biafran War, that place saved a lot of Igbos. Also as a local government, or see it took as a community, saved so many souls of Igbos. Because people have to run to that place. It's about, if I'm making mistakes, it's about 10-story building down from the surface. So the trees and everything will not allow you to know that under is very habitable. So when the plane or the armies in Biafran War passes, the people hide under, they will not know. So it saved them. So these people picked that scenario to come and incite their first camp. And that first camp was dated 2017.
It's even on air. Some of us who were in the village that time testify even to the coming in person of Nnamdi Kanu. And it was dated August 17, 2017, when you officially opened that camp for them. So from there, they started training all their military, their whatever they call themselves. And to us, average Igbo man, I don't know how Nnamdi Kanu, whatever power or magic he used to brainwash the Igbos. I watched my educated Igbos being swept away. I watched clergymen, bishops. Igbo land have respect for Catholic bishops. I watched Catholic bishops being swept away. We have a lot of professors in Igbo land, swept away. Educated people. So, Chigozie Nnabugu. Yes, that's his name. Chigozie Nnabugu. You said you were wondering why a single individual will form a security arms group. That was what you are asking. So you have not seen individuals that own a security arms group in Nigeria. So Nnamdi Kanu is the first person that you are seeing that has an armed group militia. Unu bundi Igbo, unu sabunti ike, unu bundi Igbo, unu na like nke unu na abukari yeye. Mana ihe na chigwa Igbo no dobe obia mkpokola boto be ole ekpola ifia. Ichoka ngobalo gi ndi nwere militia na Nigeria. Okwa ordinary forest guide ka Nnamdi Kanu create nya ka ije na TV na amayeli onu ko so e na aju ko si convince ye reverend fathers, ko si convince ye whole professor. So you don't know that Igbo people want Biafra? Are you the only fool that doesn't know that Igbo people want Biafra? Only iche no ma ihe no dey enlighten ipụta ife ọ na-enukwu yali because ọ chi represent Nigeria. Nigeria he represent what has they done to all people, also people. Kedu ihe ndị ọsụ megolu before I be the agitation, before I walk camp ahụ na alụ also. Kedu ihe unu megolu achieve? Kedu ihe unu nwetego from that same government idobara kpụrụ amụ n'oche na-akọ inyo n'ọnụ as onye isi ojii ewu. Ịmana sabo na arụ ọnụ n'ọbala unu. Agwa m unu ya agwa. Kpatala onye Igbo ji solu ndị eke China na-achọ ndị ụmụnne na China onye esi nata Nigeria. The betrayal and unu n'ọbala. Ị na-akọwalụ ha na Mother Valley wee ebe ndị be anyị zo n'ahịa. So ịma history of Mother Valley. Ịma history of Mother Valley wee na-ajụ ihe ndị Biafra ji wee ebe a wee mere camp. Ajọ ikite isi na ndị Biafra mebisiri ọsụ because you have been paid to come and create narrative. My point is that unu mere this nonsense. Unu ara akpọta somebody no into the agitation ọnụ siri ike ka unu ya kwuo okwu a. Unu je ebe a kwuru na na-akọchọ chọrọ. Thank God na ịma na the Mother Valley have connection with Biafran struggle. Thank God na ọbụrụ ndị ESN bụ ndị nọ na Mother Valley. Thank God you opened your mouth and said it. That Mother Valley saved your people. That is how we use it as a camp. And the people there using it as a camp cannot start killing villagers there. Unless that particular villager or somebody decides to start pointing finger. Taking military to go and expose that place. That is the only time the people of ESN that camp there will become an attack or you become a target, their target. Obodo nke a mbosi nke njela alụ ndị zọgụ ndị ESN ma ndị ụmụọma jidem na arọ ndị zọgụ with my family. Ahịa ngụlụ onwe m hụ so ya na anụ na ntị otu aka o si mem taa. Anọ m ndị obodo buru machine na-agbafesi ebe a ejide m nwa na-ajụ m ajụjụ. Jee na arọ ndị zọgụ ụmụọma ahụ bi na arọ ndị zọgụ. Anọ m ndị obodo buru ihe ọrụ ugbo ha na-agafe nwata nwaanyị alụ ladies machine na-agala onwe ya tụpụghọrị ọnụ. Unu ma na-abịa ịbago n'ime di a je mee interrogation before. Ebe ị na-agba ọsọ ka ị nọ were eme interrogation asị na ndị ESN na-emebisi ọsụ n'ọlụ. Unu na-create cheap propaganda. Ndị obodo enwezi ndị bi n'obodo a ka ihe a na-emekwa ka ihe na-asị na agbara ọsọ n'ọlụ mmadụ bidi ya.
mmadụ ebido ebe a ndị gbara ọsọ bụ ndị dị against ihe a na-eme, and ndị dị against ihe a na-eme, ihe a na-eme adị against you. Is as simple as that. Kama mụ nwa ya abụ sabo n'ụwa, ọ gaghị ọsọkwa ya mụ na-alụ ọrụ gọọmenti, kama mma abụ sabo emechie m ọnụ, because you know that 99% of Igbo people want Biafra. Ti referendum ka anyị chekie, bupute ballot box ka anyị kwụọ na line, hapụ ịtụba anything. Bupute ballot box city by city, village by village ka anyị kwụọ na line. Ndị isi ojii gwa ụnọ na-asọkwu yali na ihe onye kpọrọ onwe onye Igbo kwuru na ọ bụ na federal government gbuo Nnamdi Kanu that ihe na-eme na ọsụ ga-ebi completely na ihe onye Igbo kwuru. Listen to the imbe. The time that Nnamdi Kanu was convicted, he reduced to 10%. That's what we are battling now. Put it on air. If Nnamdi Kanu is there today, if government of Nigeria will kill Nnamdi Kanu, trust me, normalcy will start coming. And that's all what every Igbo man prays for. Now again, for you to go to what you're saying, government cannot do it all. And that's why I'm agitating again. If we know where our problem is coming, we can find the solution. Our problem is simply coming from the brainwash, the hate speech. N'obodo Nnamdi Kanu na-ayọ na a na-egbu ndị baị na flag nọ n'ime ọfịa na-egbu ndị baị, security security. For over 3 years, 4 years, Mazi Nnamdi Kanu was hammering this thing. So Nnamdi Kanu created his own forest guard militia called ESN. So kwagana obo army of Biafra. They declare about army of Biafra. Ni abu forest guard that will secure our farmland and our land. Okukwalia. Kede jana change narrative then also because you will always like to ikobe nkita aja fa bifi igbuonya. Kuchanya we launch ya ESN. Keye di che Nnamdi Kanu asre dokubo ha nwelu ESN. Keye di che Nnamdi Kanu na Tompolo ha nwelu militia nke ha. What is the difference? I am one that Niger Delta, Hakananga, people like Ramboa, people like Oka, somebody Oka, Nkachu, also in South Africa, Mecha Abunatia, they are still in prison, but now Asad Okobo and the Tompola are now eating the fruit of their labor. With Tom Ateta, and Ken Kabuzi Gwana Delta. All these men have militias, even with license. Asad Okobo security outfit. With license. Man only Igbo si na nkie bụ terrorist. Even mgbe dị any ESN ka ịkpọrọ ndị ji microphone na flag aga terrorist. So we are not surprised no to Mazi Nnamdi Kanu life imprisonment. Because unu dị ready to kwude the life imprisonment mgbe oji kwude egbe. So it's as simple as that. Na eyi na-ekwu isi na ọ bụ na egbuzie Nnamdi Kanu egbu na the whole thing will end. Inwerukwu uche ọ ga ife mee Nnamdi Kanu ịka na-afụ ndị gbara egbe akpọ ha bịa na-agba egbe na-eme ESN. Ife mee Nnamdi Kanu ifu civilian emechie shop ya na-ata anụ mmadụ na broad daylight. Ọ bụ na omero ma na afụ ma abụla agbara nzo onye ka okeke. You will see a civilian onye dị otu ihe kịta ịma na onwero history of egbe or history of crime. Ifu a civilian omechie shop ya pụta broad daylight na-ata anụ mmadụ. Ebe ndị Igbo just watching nkịtụ na-emeri ka one day Nnamdi Kanu anwụgo n'aka ndị Nigeria. Anyị ebido with Yoruba. I'm telling you. Ihe eche ị na-ekwu insecurity nke a mere oru bis ka eji amatakwa oru. Nke ahụ ndị volunteer bịa mee nke a ifube nke ya dị ka Biafra war nke ya afụ mmadụ 1 month ọ dịgo fit bulu egbe gbaba. Biafra war ị mara ndị gbara egbe civilian. Ọ bụ trained military. Civilian abịa village akpọlụ dimkpa akpọlụ nwatakịrị 20 years 18 years tinye na amị within 2 weeks obido gị igba egbe. Let something happen to Nnamdi Kanu under the custody of Nigeria. Kikirie movie kale Pakistani movie. Imagine Igbo man decide ya ike bomb n'ukwu na were uche go here yemen na the whole world. There will be mass return of Igbo people, repatriation of Igbo people to Igbo land. Oga anyị ga-atụsa Europe, anyị ga-atụsa be Eliza. Yen na agwa gị bụ na anyị ga-atụsa America. Even Trump can manage Arabian terrorists nọ na America. But if Igbo man decide ya ike bomb n'ukwu ihe ndị Pakistan na-eme, Afghanistan na-eme, Igbo man decide ya na ọ chọzọ ịga that route. Ịma na ọ bụrụ anyị bidocha ihe niile ama ntọ a na-eme ihe niile. Ọ nne ya tabido
ndị Hausa bido ọkwa ndị Hausa na-eme bandit kịta unu na-ayọ ha biko Igbo man buru motorcycle bido banditry unu ya afụ ala unu ya afụ madness in a way unu afụbere ya before unu ka na-ayọ ndị Hausa ndị illiterate na-eme bandit na-ayọ ha biko imagine when Igbo man decide to become a bandit ndị Hausa na-eme terrorist na-ayọ ha biko na-enye ha na state ha na army wait till Igbo man, you push the Igbo man to the wall. You decided to settle your case once and for all. You will not like what you will see. We are seeing people like you. It's not Nnamdi Kanu, Ebu no ye. Kaya malugu na Nnamdi Kanu Ebu zongu. You decide on ye Ebu. Gina eja na national TV on Igbo. Eja agwazo Yoruba nya buo nwanne gi. No buo nwanne gi na insecurity ihe na eme na osu ya na because all maka osu ka iji bia. So osu bo obodo Biafra agitation may affect selfish people. Sabontic everywhere. People that was only interested in my house, in my village, in my house. Oh, Makabegi osu kam medito we turn in Nigeria. Makabegi CJ Wolundi owu ben na mgbali. I don't fucking care. Once it is about this struggle, let it continue. The agitation must continue until they meet to our demands. Ebi ina offer osu agbali ukwa mi na abata dia na agbali bunu. You can't even open your mouth and say the truth. You know a bonding where camp. If I want, I go and show you camera of a place outside in Onitsha. That place that you don't former area before. So na Nigerian government ikwesi gbuo ojukwu egbu na this thing here has ọzọ. Ịmana Nnamdi Kanu ya apụta. Ịmago onye ọzọ ya apụta. Iji asị ka egbuo isi nne gị. Ihe na-eme na ọsụ ebie. Ọsụ bụ ebe enwe camp. People trying to be selfish. Ọsụ bụ the only place enwe camp. Kama onye Igbo ya emechi ọnụ chuzo okwu. Ya bụ sabo. Gịnị ka ị na-akọ? Gịnị? Onye gwa Nnamdi Kanu. Nnamdi Kanu pụta kịta ya nọ n'iru okwu popcorn. Nnamdi Kanu pụta na ihe efu Nnamdi Kanu pụta kịta you can't talk before him. Onye dobe ihe na ya mkpọkọrọ agbata obi eweli ekpola afịfịa. Ihe anyị na-aya dị anyị na-arụ. Ọkwa ndị Igbo. Ihe na-eme anyị dị anyị n'ime arụ. Ihe na-esi nwa mkpịsị dị ya n'ime arụ. Na Yoruba na Sunday Igbo ebu ike ọbago chụba bandit. Gụnwa wofu nke ị nwere ka isi ha gbuo. So onye Igbo nyeziri onye Yoruba license ya gbuzie n'onye Igbo. Gịnị jizi onye Yoruba igbu onye Igbo? Ụmụ bingo. So Nnamdi Kanu bụ the so threat to you. Ị gaghị gịnị ya ga-anọ nwụzi asị nwanne gị reason o. Ọ ụdị egwu ị na-atụzi. Gịnị Nnamdi Kanu reason nwere ọ gị na Tinubu ya reason ụmụ mugu.